Anybody can go and go. She has a $100 because after me, my appeal into him, mebo, and we can. Some people are like the appeal. Some people are like, yeah. The band to the Western, neighbor me way, a near me see. When they were in your Zamaka, Udele of Ebu, yes, Udele, Chukuka of Ebu, yes, Omeraro, Omerencha, Omeration, O criticize it, Omer here and here, meme. Manowe, here in the band to listen, no, Namade, see what I can ife, CCA ife, or whatever I can't. Doctor so. Obu na habu udele ebe ahụ nwụọ. Okwu ka m na-ekwu o. Udele nọrọ ebe ahụ nwụọ ebe ọ na-agbagharị ka o weta bed condition. Ụzọ ihe na-abụ dịkwa involve. But before then, appeal ka m na-ayọ ndị ụka. Onye ọbụla ka ji udele doo. Ọ bụ na udele emiti wuhu bed condition. Edoro m anya na onye ọbụla ji eni nwere power kwa ime call kpọọ ndị ụlọ ikpe si ya hapụ na onye a lose him let him go na nke a mere ya bụ gịnị na anyị teachiri ya lesson na ọ pụta na ọ ga-amụ ife. Ana m eme appeal asịrọ na nna eme by force because na onye ọbụla nwere human conscience mmadụ mere ihe ọjọọ ị ga-react isi ka iji bụrụ mmadụ react cha ụzọ mgbe a bụ oru inwe ihe a na-akpọ remorseful heart. And that remorseful heart ya bụ inwe ọnya ka a na-akpọ na onye aka nwere the spirit of God ya work of Holy Spirit ka na-arụ ọrụ n'ime. Mana ọ bụrụ na mmadụ mee gị ihe ọjọọ esi na mma ha alị ya alị, yes o ruru gị na ihe ha alị ya, but that name Christian that was first called at Antioch according to the Bible. Never I Christian keys upon Antioch. And that is the meaning of Christ-like people. Nkena akuzi forgiveness and repentance. Ndi Igbo na atụle na asị na ọ bụ na egbuo m iwe elie m isi. Udele cannot meet up such bare condition. You and I know. The next thing that will put up there, bụ na gịnị na udele ṅụrụ ọgwụ ọta apịa ọ ṅụọ ihe egbu mmadụ ọnwụọ ka aga. Mana akwụkwọ nsọ nke ahụ anyị na-akụzikwa kwuru sị na ọ naghị atọ onye nwe anyị ụtọ na onye mmehie nwụrụ, maka onye mmehie ọbụla nwụrụ ni according to Bible na ọ na-eje ọkụ ala mmụọ. Ọ bụ na ndị ụka tụọ nga ata ya afụfụ o wee pụtakwazie karịa akahio, ma ọ bụ ndị ụka releasezie ọ karịa akahiokwa ịma na ọnwụ ga-egbu dịzi kanga. Mgbe na-ayọ ndị ụka ji udele doo, yes eso m wee kwuo okwu si jide because udele kwuru against me, kwucha against me kpọrịa m, kwuo against onye isi anyị bụ Maazị Nnamdi Kanu bụ ọzọ Igbo ndụ kparịa si na ọ ga-anwụ n'ụlọ mkpọrọ, kwuo against onye ọbụla kpọrịa ọ dị very bad. Mana ihe nna ayọ biko o nwere ka ọ dị asị na gịnị nwanne mere udele nwọrọ onwe on his own ọ ya aka daa ụda tọọ ndị mmadụ ụtọ, but ọ da-atọ gbọtọrọ udele ya nwụọ. Ọ nwee ndị ọ ya atọ ụtọ na udele nwụrụ onwe na onwe ha egburu eni na ọ bụghị ndị ụka gbure. Mana ọ ya ajọ njọ na onye a na-anwụ ikpe ọnwụ na emechaziri asịzie nọọ ndị agha na-anwụ ikpe ọnwụ ya nọọ ndị o mejọrọ bụ ndị ụka o mejọrọ. Ihe na-ekwu ya as a prophet of God esokwu wee meme ọden. O nwere ihe na-afụ in future. Ọ bụ na udele nọrọ n'ime detention nwụọ, ihe ga-emebi. Ife ejisi na ihe ga-emebi bụ na ọ ga-ebute ihe na-eko achịcha, ọ ga-ebute ihe na-eko afọ, ọ ga-ebute na onwezighị onye ga-anụ okwu Chukwu again, ọ ga-ebute that na ihe ọzọ ukwu okwu Chukwu taa na onwezighị onye nwere ike inye ndụ ya Christ again, because people gara afụte na ndị nke otu Kristi nwere unforgiving spirit. Love one another as Christ gave command. Love one another. Ugboro one ka nwanne gị ya eme gị ife
ibaghara according to Matthew and Mark, Luke and John. We kwuo na 70 times 7. Asịrọ nnọọ onye na-egbu gị ili gị dobere ntị gị ka o gbuo gị ili. Efu ebere igbu gị nwe ihe na-akpọ self defense. Inwecha self defense, onye aha nwee remorseful heart gbaghara. Achọrọ m ka ọ jọọ njọ ma achọrọ m ka ọ dị na udere nọ n'aka onye ụka wee nwụ. Ọ ga-eko achịcha. Ọ ga-eko achịcha banyere nyekwuo ma ozi ọma na-ezukwa ezi. Onwezugho ya eje ụka. Efuru na-ejugo aka unu gbuo ụka nwụọ. Ya na nwunu pure. As onye nwere discernment of spirit. As onye nwere, foresight. As onye na-afụ far. Biko na aka ọbụla ju udele. Enwere ike members video again. Mkwuru ihe ọzọ. But ọ bụ na a ga-ewere video nye to whom it may concern. Si were video nye ndị ọ gbasara. Ha mee call nketa nke echi release ya udene. Ama na udene enwebeghị ihe o mere n'ala Igbo. Or to support ọganihu Igbo. Or to support ihe ọbụla bụ movement of actualization of nwere onwe ndị Igbo. O promote beghị Igbo talent, yes. Onwebeghị ihe ọma o mere n'ala Igbo. But ọ ka mma na udere pụrụ onwe mitiere onwe kama on his own. Damna o mitere kama aha n'aka onye ụka. Ghọta dị okwu m. Asọrọ m na ejide na udere ka ọ nwụọ. Ihe m na-ekwu bụ chụọ mmiri a dị ka ọ dị n'ọkpa ntana. Ndị ụka jide udere nwụọ. Onwezikwa ha ga n'okwu Chineke. Ozi ọma ma agazikwa ahịa. Onwezikwa ihe a na-ekwuru na ụka taa ya aga ahịa. Mana ọ ka mara udere pụtara onwe gagide dakarị ihe ya egbu ọnwụọrọ onwe ma Chukwu ekwe na adịmekpere mmadụ ekpere ka ọ nwụọ. Because ekpere ọnwụ eme ha atọ Chukwu ụtọ nke o jikwa atọ mụ bụ mmadụ ụtọ. Udere jekwuru ọnwụ ya egbu ọnwụọrọ onwe on his own. That is called kama ya jebere onwe. Ọ ga-ajọ njọ na udere nwụrụ n'aka onye ụka. Ndị ụka, let us think and rethink. Ọ bụrụ na ndị na-asị ride on eso nwee kwue. Mana kịta adị m ekwuzi ride on. Hapụ na udene, free him, let him go.